Papa. Papa. Anya. Na ya onwe ya nchọ ịgwa gị na by sequence by wabisa by kunkum by isi aja. See that thing where you dey talk cheese. It don't happen now. It don't happen, Oga. I don't find my destiny helper. My destiny helper now is around me. Okay. And you stop me there now. Any shorty. Ọ bụrụ na arịta ga-emekọ ibe uru. Mmeje. Okay. O mike ime onye nwanne. Chere nụ ọrụ ka nchite efe. Hey! Omeka nna ya. Wetin be that? Yeah! The blood of Jesus. No be juju be that. Blood of Jesus. By sequence. Eche nyelụ gị aka. Ka a na-ayọ ka a na-ayọ. Taa, ịdịrọ mma. Mụ ga-eso gị je nka. Na him be my destiny helper, nothing. Mba na-efolo m. Papa n'anya. Ya na-efolo m. Ihe so njọ dị o. Ka m gwa gị. He will sign this. Ọ bụrụ na ị sign nọ shọtị ya nụ, ya dị bụ Ana nne. m a suspect gị. N'anya ọga. N'ife mee your mother. No. Ọgwụ ka m chọrọ igbo Ịtry na. your mother work. Na him be the next one. By sequence, by power of the N'anya ka anyị jee. Ya n'anya ka anyị jee. Nsogbu adịrọ, no problem. Ọ dị ka ịtry gị your mother fail o. Ị bịa be ndụ. Yes, na ọgwụ ọgwụ na ka a na-ayọ ka a na-ayọ. Ọ bụrụ na ọ bụrụ ka a na-ayọ, o nwere ihe mmadụ na-akọ nna nna. Ọ my destiny helper ka anyị na-awa. Hey! Ọ bụ n'anya ka Biko, ị ga-esogoro m ife a. Okay. Ee! Mpe anyị! Ọsọ ka ị na-agba bi? Ba anya wa na. You go hear my return. By sekwe.